onye nwa m kwetara ga-alụ gị mụka na ụmụ okpere eze iso na azụ nwaanyị ụzọ kwe ana eme gị ihe nna m wee eze tupu ya nwụọ nna m wee eze amụ okpere eze n'obodo anyị nna bịa tupu ikwu ihe bụrụ iche ikwu echepụtara na ụmụ okpere eze ihe niile ịchọ n'ụwa nwere ụdị eze lekwa m anya gwa gị nna m nwere ala ọtụtụrụ ala tupu ya nwụọ tupu ndị obodo ya anakọta ya na-enwe onye oshi nna m nwe onye chọọchị tupu ya nwụọ bụkọ nne ị ga-eso m ị ga-alụ gị chere ka ihe a bịa ugbu a ka obi ugbu a chere obi ma ihe mere ịma na ị na-eji nji bịakọbịa nwa ahụ ọnụ jie njọ bịajọ njọ ọ wụghị m kwuru ma ihe m na-ekwu okwu ya wụ ka m soro onye ọcha ibe m ịma mebiere m ihe ụmụaka m onye oshi nna gị nwere ala nkwanye ụlọ ala ahụ na-ebịa oke isi na onye ọcha ibe gị m nwee ji ule njikịta ọkwa nne na-egbu nchi egbu tọka egbu nama egbutere m ga mgbu ele letere ya mgbuo nchitere ya mgbu udele m butere ya gị na-eri iribe ya n'ụgbọ rie cheta na m nwe onye oji maka chukwu otu o siri mapụlie gị lote ka ọ ga-esi ebu gị n'ụzọ ebupụta gị maga nwụrụ na nke ya gị kpọ mbaskat wara na-agbago dimkpa ọma ha ka m nọ nwa ngụ bọọ ya na mpụta otu ụmụ agbọbịa na-adụ m adụ nwoke na-eme ha ka gị m si m emenyere nụ gị si na nwa ọcha rịọrọ mmanụ granọt e were gị Chineke kpọkwa gị na ya na-agba ọkụ dem them